Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zerekwanụ. Ọkakwa m nwanne unu nwoke Mazi Okechukwu, onye ndu Obinwannem ndị Igbo Global Cultural Movement Foundation. Ana m ewetara unu ozi ekene na ozi ịhụnanya na ozi dị n'otu n'ụbọchị taata bụ ụbọchị Eke Ọkụ n'ala Igbo, ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu okike abịa ma ekene n'ife ifeọma ha na-emere anyị na ndụ, ka ha si wee mee anyị obere ndị dị ndụ n'ala dị ndụ n'ụbọchị taa. Ekene ka anyị ga-enyefe, gụkwara ha ọfọ, ịkọwara ha ihe anyị na-agabiga n'ụwa nke ha kere anyị n'ime ya. Dịka isi bụrụ nwa Igbo na-ege m ntị n'ọnụ n'ụwa niile, asịrị m biko gee m ntị ka anyị gaa ọfọ. Ka a na-agọnye abụ ọfọ, soro m gọbakwanye abụ ọfọ, soro m kwee ya ise na ọ bụrụ na ọfọ m ga-agọ bụrụ ọfọ ga-enye gị ndụ ma nye gị ọganiru. Chukwu okike abịa makere n'igwe kere n'ụwa mana onwe ihe kere ya. Chukwu anyị na-ekwu okwu ya bụ Chukwu omemgbe o nyere dibịa, Chukwu omemgbe o nyere pastọ, Chukwu omemgbe o nyere ife niile o kere eke n'ụwa, na onye nwa bụ onye mbido na onye njedebe. Onye nwasịrị anyị bịa kwuo okwu n'ụwa, bịa mụọ ọmụmụ, bịa chekwara ihe o kere eke n'ụwa. Anyị na-echekwa ya n'afọ ya, wee na-asị onye ọbụla na-echere anyị echiche ọjọọ, anyị na-asị echiche ahụ na-echere anyị jee rie. Onye na-echere anyị nke ọma jee rie. Onye si n'ala Igbo ama dị mma, ebe ọbụla ọ zụtara ọkpa n'ala ụwa niile, chụba ya ọsọ. Onye si na ya ma nwere onwe anyị n'aka ndị iro, ndị ogbu anwa ọbara bụ Naịjirịa, ma ndị na-achị achị ma ndị na-akwado akwado, ana m asị ka afụfụ niile anyị na-ata na ọnwụ ike niile anyị na-anwụ ka ọ na n'isi ife na isi ụmụ ha niile. Ana m asịkwa ndị Igbo niile agbara nkịtị n'ala Igbo, ihe ọjọọ wee na-eme n'ala Igbo, ana m asị ka arịrị anyị na-ebe tụọ ha tụọ ụmụ ha niile. Ka ndị a niile bụkwa ndị ji afa Nnamdi Kanu wee na-atụ asị na soshal midia, wee na-ebutere anyị ntịsa na ezinụlọ Igbo niile. Ana m asị ka ntịsa afa na-ebute n'etiti anyị nwa bụ ndị hụrụ Nnamdi Kanu n'anya kwadokwu ya, ka ya bụ ntịsa abịa n'ezinụlọ ha n'otu n'otu, ka ya bụ ọgba aghara bịa na ezinụlọ ha n'otu n'otu. Okwu a niile ha na-ekwu ekwugide ndị hụrụ Nnamdi Kanu n'anya n'ezie n'ezie, na ndị na-achọ ka okwu ọnụ Nnamdi Kanu bịa na mmezu n'ala Igbo. Ana m asị dịka ha na-echere anyị echiche ọjọọ, ka echiche ọjọọ narị ha n'otu n'otu. Ife niile abụ ụmụ Igbo ndị ọgịrịga wara na nwa, ndị kpatara ego n'ụzọ dị iche iche, were apụ ime ka akụ ha n'anụ ụlọ. Ana m asị ka akụ ahụ niile kpasasịa na mba, maka na asị na eje a na-abụ isi ije, na onye jebere ejebe ya ejichite onye nọ n'ụlọ, onye nọ n'ụlọ nọchitere onye jebere eje. Ọkwana ya ka anyị na-akụzi n'obi nwanne, wee na-asị na ọfọ niile a ga-aga n'ụbọchị taa bụ ezigbo ọfọ. Ọfọ ga-eme ka ụmụ Igbo marụkwa ihe Nnamdi Kanu ji na ọ na-akpọrọ. Ọfọ ga-eme ka ụmụ Igbo marụkwa ihe Simon Ekpa ji na ọ na-akpọrọ. Ọfọ ga-eme ka ụmụ Igbo mara ihe Facebook na ọda soshal midia pụtara. Ọfọ ga-eme ka ụmụ Igbo marụkwa ihe bụ ụmụada, marụkwa ihe bụ ụmụnna, marụkwa ihe bụ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa na ikwu na ibe na nchekwa ala Igbo na ndị nchekwa ka a na-ekwu okwu ya. Ọfọ ga-eme ka ndị echichi niile site n'igwe, site n'eze wee baa na ndị ọzọ, na ndị dịka ndị Nsụka na-echi onye ishi, ede ọga na ogbu ebune na ọchịchị niile echiri n'ala Igbo eji dozie ala Igbo bụ nke gharịpụrụ anyị. Ka ọfọ a mee ka ha jee na-ekunikwa n'ọrụ, rụba n'ọrụ ihe ha ji wee chi echichi. N'ọkwa na ọfọ niile ka m na-agọ, wee kwuo na ọfọ nke ya agọ n'ụbọchị taa bụ ezigbo ọfọ ga-enyere anyị niile aka ka anyị wee marụkwa onwe anyị, wee nwee obi nwanne. Dịka obi nwanne na-ekwu maka omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, ka ya bụ okwu obi nwanne na-ekwu ruo ndị niile bụ ndị nwere obi nwanne ntị n'ụwa niile. Mụnwa bụ Mazi Okechukwu, onye ndu Obinwannem nke ndị Igbo bụ onye ama ji
ụmụakachi nke dị na Nsụka na-ezitere na ozi a n'ala Hamburg, Germany, wee na-asị bikonu ka unu were obi nwanne wee na-eso m, maka na obi nwanne ka m chọrọ ka e wee dozie ala Igbo, maka na ọ bụ na anyị nwere obi nwanne, ala Igbo ga na-agba yagha, ndị ukwu ga na-egbu ndị nta, ndị nta a na-egbu ndị ukwu. Ya bụ ajọ omume jọgburu denesi gbuo nke akwụ. Ya ka na-ayọ na-ekwu na ndị niile abụ ndị nke na-eje ụka, bikonu ka unu were obi nwanne wee sobe ndị na-ekwu eziokwu, were na obi nwanne sobe ndị na-edobe iwu Chineke, maka na anyị were obi nwanne, ala Igbo ga-adịrịrị mma ọzọ. N'aha Chukwu na ndị elu na ndị ana ka m gụrụ ọfọ a kwee na ọ ga-abịa na mmezu n'aha Chukwu okike abịama. Ise ise ise. Ndewokwa na ụmụnne m, ya gazere onye ukwu, gazere onye nta.